gadino ndị na-esu anyị imi ihe anyị na-eme adịghị mma ndị osu ime akọkwala ihe a na-eme adịkwara mma ndị na-amụ anyị amụ si anyị ga-agba aka lọta ndị ọkọ na-akọkwala akụ ha ga-alalụ. Igbo bụ Igbo, onu m ekene n'unu ndị be anyị, eji m n'aka na gị na ezinụlọ gị n'ụlọ nọsị mma na-ekwu oyoyo. Ọ ka bụkwado unu nwaanyị Ngozi Mmadụ, onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo niile asị ka ihe na n'ụzọ na Igbo kọstala gị ihe ọma ka ekekesa ya nwụ n'akụkọ gị, eji m n'aka na mkpọsị kịtata na ọ maara gị mma. Ndị jela ahịa, ndị jela ọrụ na napasịana ndị ka nọ n'ụzọ asị ka okporo ụzọ libere n'isi. Mgbe ọ bụla iji nweta ozi a, ọ bụ na Eke, ọ bụ na Orie, ọ bụ na Afọ, ọ bụ na Nkwọ, asị m ka ụbọchị a ka ọ maara gị mma ma malụgaba. Ndị be anyị asị ka m nwelụkwa onu ka m nwelụ iru ọchị wee bido ihe onyonyo anụ maka na okwu ju m ọnụ ama m ebe mmebido ọ ya agbabụ na nkwukọta bido daba aja aja ka ịghọta m ka ị marakwa na onwe mgbe m ji obi ọcha m wee nọrọ ebe anụnwa ka hapụ ịtụfu oge unu ka anyị ka ọnụ ubi onye anyị bịalụ. Ndị be anyị o nwere ajụjụ ndị nchọrọ eji mana ana m ajụka ife nji ajụkwa ndị nyaba ajụjụ oge ụfọdụ bụ n'Igbo si n'ikwu ọmarọ ibezi ya anaghị amacha ife ụwa amacha ogologo ka a na-etosi etosi ya bụ na amadụ maka bụ nwata na-asa arụ n'afọ n'afọ. Nwezi ka njọ ka ndị ka mmalụ ka ha mee ka mmalụ. Ọ bụrụ na ịma nke ọbụla ịma mee ka mmalụ na the comment section. I would love to read from you. Yeah, you. Tupu m gaa n'iru, biko bịa ile anya ka ọ bụ na emebeghị nke a ka hapụ igbu oge. Ọ nwere ajụjụ chọrọ ịjụrụ ndị be anyị. Ajụjụ a bụ ihe metụtara ajụjụ Igbo governors, Igbo representatives, otu ndị chiefs na otu ọhaneze ndị Igbo nọ, otu ndị ọnụ lụrụ n'okwu n'ala Igbo. Ọ bụ ihe na-aga mgbe ụfọdụ chebe adịghị m aghọta mgbe sị ka njọ. Otu awa Igbo governors, representatives, chiefs, local governments, chairmans, nke ọbụla ha bụ asị nka mmalụ ego a na-akwụ ha ọkalịlị ego a na-akwụ other governors. For example, otu a governors ndị n'ugwu Awụsa na otu a governors ndị nọ Yoruba land dị ego a na-akwụ ndị nke anyị ọkalịlị. Ihe mere nji na-ajụ ajụjụ anụnwa bụ na adị m aghọta ụfọdụ agwa ndị a na-akpa. Ndị a sị na ha bụ ndị isi na-achị anyị, adị m aghọta ha mgbe ụfọdụ. Ọ nwere ihe ọ ga-abụ ome n'ala Igbo ome ebe ọzọ ka ha ga-esi wee mee nyabụ ife na ka ha ga-esi ndị isi obodo a ka ha ga-esi wee so nyabụ ihe. Ị na-ajụ ndị a n'ebe anụnwa, ọ bụ ihe ha bụ ụdị mmadụ a anyị nwere ebe a, ọ bụ gịnị na-eme? Dịka ịma atụ ihe mee n'ugwu Awụsa kịta, tupu ị mara ihe na-emenụ, ịnụ ọnụ ndị isi ha, n'ọnụ grupu dị iche iche na-represent ife na-ekwuchitere ha ọnụ ha. Ihe mee na ana Yoruba, ịnụ ọnụ ndị isi ha, n'ọnụ grupu dị iche iche na-represent ha. Mana ihe a mee na ana Igbo, otu izu ụka, otu ọnwa, ị gaghị anụ ọnụ mmadụ. Ị nọdụzi ị na-ajụ, ọ nwụrụ ndị na-achị ndị obodo a, ọ nwụrụ ndị na-ekwuchitere anyị ọnụ, ọ bụ gịnị mere ebe niile ada jụụ? Ị na-ajụ ọ bụ gịnị mere? Ọ nwụrụ ndị bụ ndị isi a na-elekwasị anya, ndị ara ndụ na akụ na ụba ihe nweta ndị mmadụ wee nyefee n'aka dịka ndị ọchịchị. Kedụzi ihe mere na ihe na-eme n'ala Igbo anyị ndị agbachicha nkịtị mgbe sị ka mmalụ ma ego a na-enyefe ma na-enye ha nke kalịlịnụ. Ịmana o nwere ego a ga-enye gị mmadụ, a ga-enye mmadụ sị gị na nke anụnwa bụ ụgwọ ọnwa gị, nke a bụ keta akpuchi ọnụ. Kedụzi ife mere na ndị isi na-achị ala Igbo anyị ji nọrọ dịka ha nọrọ? Kedụ ka ha si nọrọ ọnọdụ ngwele sọ ọnụ ma nke kwu n'okwu ha na-ekusa ume? Kedụ ka ndị bụ nwoke na-achị obodo si wee nọdụ ka imbeciles, vegetables, ihe nwoke na-adịrọzi n'ime? Amarụ m onye ka nsị ka njọ, ọ bụ gịnị kpatalụ nke a? Ọ nwere otu news nsị ka nwetara anyị n'ime okwu anụnwa na-ekwu. N'agbanyeghị ụdị ihe anaghị afụghị ya mbụ, taa ka ifụrụ news na erilizili ndị Boko Haram over 1,000 of them ejidelu. Ma ndị Boko Haram ihe ha bụ ụlọ ifefe na-eme. Nigerian military wee jide over 1,000 of them. Mana taa ka anyị gụtara na news na release fa na Borno in a secret way, n'ụzọ nzuzo. Ha chọghị ka mmadụ wee malụ, ha wee mee ya.
mana ofe ihe ga-ama n'ụwa bụ na onweghị ihe zoro ezo n'okpuru anyanwụ a. N'agbanyeghị ka mmadụ si wee kwacha ife niile, a ga-eme gịnị? A ga-afọrịrị, maka na afọ ime ada ekpuchi ya aka. N'agbanyeghị ihe niile ha mere na nzuzo na iji wee hapụ ndị ogbu mmadụ a, ndị ọkwafu ọbara anụwa, emechara wee mee gịnị? Wee chọpụta ife nji wee welite akụkọ anụwa bụ na otu a Naijiria nọ kịta anụwa, anyị kwesịrị iji ile anyị wee gụọ eze anyị ọnụ. Anyị kwesịghị isi eze anyị otu a ka mmadụ were aka ya tụba ya 1, 2, 3, 4. Anyị bụ okenye, we adults. Anyị kwesịrị iji ile anyị wee mee gịnị? Wee gụọ eze anyị ọnụ. Otu a Naijiria nọ kịta, anyị amalụgo na ihe onye ọbụla nọ n'ime kịta bụ gịnị? Ngị na ndị nke gị. Ngị na ndị nke gị mee gịnị? Pụrụ. Ihe gọọmenti anụwa ji wee na-eme ihe a ha na-eme, ọ bụghị maka na ndị Fulani bụ gịnị? Is like ndị nke ha. Onye mere that something as terrible as Fulani terrorists, ndị proscribe go worldwide na ha bụ the number 4th, makwa ihe bụ number 4th in terrorism. N'agbanyeghị na proscribe go ndị amalụgo ha dịka ndị ogbu mmadụ, ndị na-achọrọ ọganiru. Still, this government na-eme gịnị? Na-akwụnyelu ha ihe mee. Ị ga-afụ ndị ga-eme gịnị? Ndị ga-apụta mee gịnị? Kwuchitelu ha ọnụ ha. Ọnya ka eji nwe ụdị mmadụ dịka Gumi ga-apụta wee sị gị na ndị Fulani na-ekidnapụ ụmụaka ka ha wee kpata ego, na ị gaghị eji ya atụnyelu onye na-achọ ka etisa Naijiria dịka otu a Nnamdi Kanu nọ. Achọkwara m iji ohere a wee bunite okwu nwanne anyị nwoke Nnamdi Kanu. Eso m unu kwelu n'ezie na Nnamdi Kanu nwere ife ndị o mere ọ na-emetero, mana ka anyị gwa onwe anyị eziokwu, anyị ga-amakwa na o nwere ife ndị o mere gịnị? O metelu. Nya bụ ọ bụrụ na anyị na-ekpe ikpe na-ewe iwe, ka iwe bili. Ofu ihe nji wee nọrọ ebe anụwa bụ isi anyị na-ewe iwe anyị ka anyị mee gịnị? Ka anyị iwe bili. Unu ma na Igbo si na a na-ahụnasị egbe tupu ataba nne ọkụkọ ụta. Ị gaghị afụ ebe ọkụkọ bịala ibulu, ebe egbe bịala ibulu nwa ọkụkọ, kama ị ga-ahụ egbe ha mee mkpọtụ ka egbe a mee gịnị? Fefuo. Ị nọlụgoro ebe a babalụ nne ọkụkọ mba, ọgbankwalị gị akpara nwa gị pụta. Kedu ihe ji ka ị nọ na-eme ya ka egbe a ga-eme gịnị? Ga-ebulu nwa ọkụkọ a wee na. Nya bụ ihe dịịrị gị bụ na ị ga-ebu ụzọ mee gịnị? Hụ na egbe ahụ, tie mkpu, mee ka egbe amalụ na mmadụ na ya, ka egbe a mee gịnị? Ka o fepụ. Egbe a fepụzie, ịkpọrụzie nne ọkụkọ, ịmara ihe ị chọrọ ime gịnị? Ime ya. Ịchọ ikpochie n'ụlọ, ime gịnị? Ikpochie ya n'ụlọ. Ihe ọbụla ntaramahụhụ ọbụla ị chọrọ inye ya, ọsọkwa gị si na ihere enye nne ọkụkọ a nne, ihe ọbụla ị chọrọ ime, mana ị ga-ebu ụzọ mee gịnị? Fụna egbe a ka o mee gịnị? Ka o fefuo. Ọ ihe nna anya n'ebe ndị Igbo nọ kịta abụghị oge anyị ga-ebido tụba onwe anyị aka n'iru. Nke anyị kwuru na nke anyị na-ekwuterọ, nke anyị mere na nke anyị na-emeterọ, mkpala anyị kpalị na nke anyị na-akpalịrọ, nke anyị mere na kịta abụrụ oge anyị ga-eji wee mee nka. N'ihi na Naijiria anọ kịta anụwa ada ajụ gị nke imeli na-emeterọ na nke imeli na imetelụ, na ihe ha ma bụ onye ọbụla mee gịnị? Kwụnyelu ndị be ha. Anyị nwere ike kịta anyị sị na Nnamdi Kanu bụ nsogbu anyị, Nnamdi Kanu bụ ife na-eme n'ala Igbo. Biko nụ, kemgbe ejidelu Nnamdi Kanu, mkpamkpa ọ na-ekpegoro n'ala Igbo. Tata na news ka anyị gụtakwalụ maka otu onye asasinetili na Anambra steeti. N'izu gara aga asasinetili mmadụ 2 na Enugu steeti. Maọbụ nke a bụ nke anyị gụrụ na news. Ọtụtụ ihe na-eme ndị nke anyị na-amaghị anya ya. Nya bụ Nnamdi Kanu na-ekwubeghị okwu ihe na ha aga otu ọnwa, ọka bụ ya na-eme ndị nke a. Nnamdi Kanu mere nke o mere nke ọzọ, anyị kwere ekwe. Anyị na-anya otu a Sunday Igboho nọ, ọkwa ofu ndị a na-eme gịnị? Na-achụgharị ya. Sunday Igboho ọkpalịrị onwere onye ọkpalịrị, onwere onye ọ chọrọ okwu. Ọ bụkwa maka ogbugbu a na-egbu ndị be ha, maka na anyị che na anyị rapụ ikwu okwu ife adị mma. Otu a ndị Yoruba nọ ha nara ekwu okwu,
na-eplay Nigerian politics kemgbe arụ efolufa. Ndị Awụsa ndị Fulani meligolu n'agha kemgbe 19 kpirigidi a na-amụrụ nne na nna gị kọla na ha gbuchesie eze fa bụrụ eze nwere ndị ọchịchị nke ha tinyesie arụ efolu ha. Still ka ha mechara ihe niile analụ ha na ha analụ ha ọchịchị ndụ ha their poor life they still take it away from them. Kedu ka o si dị anyị na ọ bụrụ na anyị mechie ọnụ ka anyị si oke ngwa ọ bụla ana ka unu chọwele ana ọ bụrụ nke aka unu chọwelu nke ọ bụla unu chee na ọ bụrụ na anyị mesie ya na nsogbu ya na nsogbu agaghị ana. Ọkwa ogbugbu a na-egbukwa ndị Yoruba nara ekwu okwu na ha akpọ ka Naijiria kewa. Ọkwa ogbugbu a na-egbu amekwala otu nwa ha ji wee binie wee kwuba okwu iji wee kwupụta ihe ọjọọ ndị a na-eme ndị be ha. Ka o bidoro kwubi ya menemene o ji wee kwuo. Unu fụrụ ka ndị si na ha bụ ndị na-eche obodo bụ ndị ndụ dị n'aka ha, ndị ga-abụ ọsọ chụba gị ịgbakwuru ha ka ha zọọ gị. Unu fụrụ ka ha si wee mee gịnị kpụrụzie ha bụ ndị ga-abịa ka ha gbuo mmadụ. Ihe na-emenụ ka anyị na-eche n'uche azụ. Ihe na-emenụ ka anyị hapụ ịdị na-ekpe dịka o si wee na-anụ anyị ọkụ n'obi. Onye me na vidiyo anụnwa otegoli aka nkala iji wee mee mana achọghị m ime vidiyo anụnwa dịka o si anụ m ọkụ n'obi. A sị m ka m gbagodi nkịtị ka m weligodo anya ka nnenegodi ka mmalị ihe ndị be anyị ga-eme, mmalị ihe ha ga-ekwu, mmalị ka nghọta anyị si wee dị. Nya bụ achọkwa m iji ohere a ka nsị onye ọbụla zee iwe gị. Igbo si n'iwe nwanne anara elu n'ọkpụkpụ. A na-asị na enwere enyi ka nwanne, mana ọ bụ ozu si dị isi enyi ka nwanne ana. Nya bụ ndị Igbo ọtụmadị Igbo leaders, Igbo representatives, anyị na-enu unu anya ka unu kwudola anyị ma nke anyị mere ọ dị mma ma ọ dịrọ mma. Anyị na-enu unu anya ka unu mee gịnị ka unu kwudola anyị, n'ihi na ọ bụ ihe ndị ọzọ na-eme, ọ bụ ihe ziri ezi unu kwesịrị ime. So ka unu hapụ claim Mr. Righteous na unu chọrọ ịkwụ n'ụzọ justice. Enweghị justice dị ebe a na-enweghị justice dị na Nigeria. Udo agaghị adịnatakwanụ ma ọ bụrụ na ekpere ikpe ziri ezi. Ọ bụ injustice bụ ihe na-ebute na udo anara adị. Ebe ọbụla udo dị, there was a justice there. There is a justice there. Once an injustice is done, that place will never know peace. Ruo mgbe ekpere ikpe ziri ezi. Nya abụnụ anyị na-ene ndị Igbo representatives anya kunu tinye ọnụ, kunu kwuo okwu. Ọ bụrụ ndị ilo na-aṅụrị maka ihe unu ga-enweta n'akpa, maka your political ambitions. Nekwa anya ka ngwa unu ngwakwa gị ihe ịma ọsọkwa gị gbuo olu ndị Fulani isi n'ala, lacha afọ ụkwụ, mee ha enu mee ha ana. O nwere ihe ịkpọrọ, nwere ihe ịfụrụ ma elu nwa enyi gị nwaanyị ka ọ kpọọ gị nna. O nwere ihe imeelu nwa enyi gị nwaanyị ka ọ kpọọ gị nna. Unu ewe n'iwe o nwere ka ọlụbata anụ wee kọtụ onye bụ vidio. Biko nụ ndị be anyị, iwe ada ewezi m kama na ayịyọ ka nna ya. Ọtụmadụ ọnụ ndị ọnụ lụrụ n'okwu n'ala Igbo. Ọhaneze ndị Igbo, ọ bụ otu ọhaneze nọ, ọ bụ otu aka Fanifere nọ, ọ bụ otu aka Arewa Consultative Forum dị. Ọ bụ gịnị mere na ihe mee n'Ugwu Awụsa kịta within 24 hours inu onu ndị na-ekwuchitere ndị ọrụ ha, mana oluo na nke anyị anọlụ mmadụ anyị na-esi mmụọ. Ekwuru m okwu mbụ si na ọ bụ ofeke bụ onye na-amara anyị elelene na nke alụrụ alụ. Igbo leaders ama m na abụrụ ofeke.
ekwukwara m okwu mbụ si na ife a na-eme kịta ekwesịghị ịma ka anyị mali ihe bụ insult and intimidation. Ife a na-eme n'ala Igbo kịta bụ casual intimidation. M ga-eme gị ihe a, m ga-egbu nwa gị, m ga-erepụ nne gị, m ga-egbu nwunye gị, m ga-eme gị nke a, ị ga-eme gịnị? A sị na ada ya asị nwoke, what can you do? Ọ bụzi gịnị kpatara eji na-ama nwoke aka n'obi ajụ ya what can you do? Asịsị akpana nwa agụ aka n'ọdụ, ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Onye metụna nwa agụ aka, maka na nne ya na-alarụ ụla, maka na mgbe agụ ga-abịa onye agba n'ọsọ. Mana kịta, ma n'iru nne agụ ma n'iru nne agụ ejigojiji amụlụ nwa agụ. Kama agụ ga-eme ihe o ji bụrụ agụ dị n'ala na-alarụ ụla. Ọ bụghị agwa agụ bụ ihe a. Ama m n'ụlọ abụghị weaklings. Igbo chiefs, governors, representatives, nke ọbụla unu bụ, ama m n'ụlọ elebeghị okwu unu maka ego. Nya bụ ka unu kpaa agwa dịka okenye, dịka nna, dịka ndị a na-enekwasị anya. Ọtụtụ mmadụ tụkwasịrị unu obi. Ọtụtụ mmadụ nwere olileanya n'ebe unu nọ. Do not disappoint us. Do not disappoint your ancestors if you people have any. Do what is right. Unu na-eje ụka n'ime Baịbụl nwa unu na-agụ, unu ga-agụta otu ndị kwudolu nwanne ha ndị repụrụ mmadụ n'agbanyeghị n'ihe ha mere dị njọ. Nya bụ supporting your own is not evil. Ọ ihe Nigeria nwetara kịta, and that is the right thing to do. Unu kpụta Nnamdị, ihe sọrọ unu na-eme gịnị? Unu eme enyo. Ọ dịghị ka ọ bụrụ onye isi ndị ma eti ala ka eji kịta anụnwa a na-akọ ụdị akụkọ a na-akọ. Ọkwa ụbọchị a ka anyị gụtara na news asị na DSS mere Gumi arrest kasị na emeli invite. Tupu ị mara ihe na-emenụ, Gumi apụta kwuo na ọ bụrụ ihe melenụ. Kedu ka esi ejide ya ebe ndị ya na ndị sekuriti na ndị na-achị na-alụkọ? Ndị be anyị, biko nụ, onye wee nya webili. Ama m na ụfọdụ n'iwu unu ziri ezi, mana ka anyị hapụ iji iwe wee mebie ife. Igbo bụ Igbo, ka ọ dịkwanụ mgbe ọzọ, ka emesịa nụ.